Good evening, sir. Mboge bianga. Mboge bianga. Take me point. Mboge bianga. This girl, get bianga jum ke camera. Yes, sir. For what? Yes, sir. Yes. Let it jum ke camera. Sorry, sir. Branga be jum ke camera. I will make you okay. I will make you okay na jum ke camera. Sorry. Why you get bianga jum ke camera? Me no lo ta ke bia derem sim bia wura. Sorry, sir. Do. Ibere jum ke camera. Yele maram bosem ngo. Sorry. Itakusheze ya me butogi here. Prejum ken camera ya de ka we wo ke when mgbe no ta ke bia no derem nam le kwara. Owura ke padam chuzuru otu. Mo wa kanri. Ke bia ga bia jum ke camera. Sorry. E wona man bura ke sa ho ademo. Mba. Aya, kwe mani ho wala mere nga ga bari ho akwo social media ni inde. Yes, sir. Aya do phone na la ke bi lo to ke la so. Ene sagomia. Asigi were phone na de we na la ke bi lo to. E ma hewi bi lo to ke la se wo ngoro. Sorry, sir. Ebinyegom. Aya last of ma. Last of ma. The waka ga ho straight na ho the waka ga ho straight. To na so. Le wanya front. Ke yi pere no cop na akpo who send you. Eh? Whatever fast dakodi. I'm going to remember. Oh yeah, maybe ready now, maybe to you. Sorry, sir. Na konya ki mo 3 car na family onu. Sir. Na konya ki shi nwete me inherit Otele. My mom. Ya mom. Na come, ma'am. Ya mom Yes, mo Otele yiri cup ana bo who send you. Eh? Jesus. Ekpoga Jesus nga ya bia megere. Eh? Mba Jesus no Jesus because he don't answer the name, mention name of Jesus. Every knee shall bow. No Jesus ma bow what to you. Mba ha. Ekpoga Jesus nga that's no Jesus ma bow what to you. Wa bingo. Eh? No, sir. No. Aha ge. Amarachi onya. Uche. Edi afole. 24. Agadi nwa baby na agwa gi ihe ga na ekwu. Boy ya here. That lady again ya no there. One name. Kwebra for interview. Yes. Esh, atom that touch pupu glass and pupu hanyi punishi. Mege pupu ya geba. Esh, lanya ishi okpuru gi. Agwara gị sị nga awụ nga emeghe 90 pla. Mege pupu ya mmadụ hụ your natural face. Ebere egwa m si ji ahụ ụzọ. Nwere onye m chọka ịhụ here. Ọmụ a na-emeghe interview. Iji glass ahụ ụzọ. Asị gị pupu that eyeglass me ya me ịhụ ahụ m. Ọmụ a na-alụ gị. Ịmasị nwere cataract anya gị gbara bịa nga. Nwa bingo. Ị na-eji ahụ ụzọ onye isi. Ehụla m. Akwai mani ha ole mere nga agaba na social media niile.
I had the phone and I get below to get alarms. Hey, we're packing up again. We're packing up again. Let about the not a win 50 cents. Lasso. Caleros. Here, power height. Huh? Mba, ito bụ ogologo. Have you ever before? Mba. Turn aso. Nse get turn aso, go front get turn aso. Okay. Okay, what? Turn aso le wanya na front. Turn aso le wanya front. Look at. Asram get turn no. Nse get turn aso le wanya front to tele plantain cheese. Turn aso le wanya front. Bro, tele fry pan and then go tele legend. Le wanya front. Le manya front. We pakaga hona soge. Look at. Tele barbecue. And hiji bianga. The lema is prostrate. Bro mon Kenya shipera mo. Triple apple. Bro mon Kenya shipianga bua ke masai da fafu. Oh, techu shikemi. Uchi nkole kere. Na mama eluru ike na wall before get photo. Oh, okay, she won. Eish. Ore fona ga ebe anwụ na-aga na-achaba gị n'ihu hia. Achọrọ m ka ị na-ahụ ihu m na ịma ebe a dị back. 26. Ị mụọla nwa n'ụlọ? Yes. Ụmụ ole ka ị mụrụ? 2. Retired but not tired. Single mother. Onye mụrụ nwa na ka dị ndụ. Ọ dị ndụ. Ka ihe mere na kpọrọ ụmụazị a ga-akpa gị ya. Nchọ ka mụ na ụmụ m nọdụ. Ịchọ ka gị na ụmụ gị nọ. Ka ebe isi na watch m. Sweden. Were phone ahụ nọ ebe m ga na-ahụ ọfụma. Anwụ achaghị gị n'ihu ga-eme. Mama m na-ahụ ọfụma. Ka ihe chọkwa nka mme oke ka ebe ahụ nọ dị mma. Ebe ahụ nọ dị mma. Okay, good. Ebe na Sweden ka ị nọ. Gothenburg. Ma ahụ eze gị. Ma ahụ eze gị ga-ewere ịkpọta eze ji bi ya. Ka ihe mere if you back me angry, ha mepụta gị hia. Ọ dị kicha na mgbu egwu hia. Ana m egwu. Anwa na Parrot lay you fry ya bịa egbutara m isi hia. Onye a mụrụ nwa, gịnị mere gị na ebi? Anyị lụrụ ọgụ. Unu lụrụ ọgụ? Mgbe gị na ya lụrụ onye egburu? Ọwụ na anyị lụrụ ọgụ physical fight. Mgbe gị na ya lụrụ ọgụ, ele onye kugburu ibi ya Chineke agbaghị ọkụ. Onye gburu ibi ya. Physical fight na ọwụ physical fight. Ọ bụrụ na ọ physical fight, m gwago onye gbu ibe ya, mana ọ bụ physical. Ele ọgụ, ele ihe ebe ọgụ. Ebe ịma sọwụ physical fight, ele ihe iji kwapụsị ụlọ lụrụ ọgụ. Ị chọrọ ka m sụọ ya n'asụsụ oyibo? Sụọ ya na Igbo. Ele ihe kọsịrị ọgụ n'ụlọ. O hiri onye ọzọ, cheating. Ọhịa iji pụta na di. Yes. Ọka ọ dịghị nnọọ na onye ọzọ ga-abịa ugbo a ga-arụ onye ọzọ. Ị ga-ahụ n'eluigwe n'ụwa dị clean, holiness nwude na nwoke. Ị ga-ahụ na holiness nga ya wụrụ na social media, ya wụrụ na life bụ nga. Asị gị debe uchere Chineke agbaghị ọkụ. Ohiri nwaanyị ọzọ ga-ehe ya ohiri nwaanyị ọzọ ga-epụta na di. Kpọrọ ụmụ abụọ kpọnyere onwe gị. Then if you na enwere angel nọ na comment section, Michael nọ na comment section nga. Enwere angel Uriel nọ nga ga na-ata na-anaghị. Na-adị nwaanyị ọzọ ga-ata nwa bingo. Ụmụ nwoke niile nọ nga na-amụ ha nkọ. Were amụ mere sharp na mere amụ mere nnọọ kọwo pensụl ụmụazị na-eji aga school. Otele ọbụla ha hụrụ ha amaghị ya nga ha sharp na amụ ha. Bịara nga abịa gwa m sọ ohiri anya ada. Ahụra m gị nwa dị nsọ nsọ. Ịdị nsọ nsọ. Lekwa ihe ihu gị chaghị ọbara. Nwaanyị ahụ o hiri wit jidere ya renda na ya le. Ele nga ọkpa ya bịa ya edina ya gị jide. Na be anyị.
Iwonye be. I'm going to now Imo State. Ebe ka onye lụrụ gị ebe ahụ lụrụ di. Which part? Imo State. Ego isi gị akwụrụ akwụkwọ wụ by mboro. Akwụrụ ya akwụ. Eweghachila ego isi gị. Yes. Ụmụ ahụ ị mụrụ dị ma na nwere nke wụ smile ahịa mebute gị. And I'm at my loss in Humudu. That kind of face. The way who can retire single mother. The way who can retire single mother chile karma goko. Abara stand single mother jam amu. The way who onye shina dipota. Wa bingo. Go to onye shina dipota shedo si. No tosha no tona no ta. Not like that. Kepia tako abia Ụmụ ahụ ị mụrụ nwere nke wụ nwa onye ọzọ ka ọ naanị ofu nwoke mụrụ gị. Ofu. Na family unu ara ọ dị ya? Mba. Kemgbe ahụ ị pụtara na di ka otu ọnọdụ gị dị izuru oke. Yes. Ebe izuru oke ka ihe mere iji chọrọ ịlaghachikwa di ọzọ. I feel like I'm ready. Na-achụgajụ ka na-ewere igbe asam. Ebe ịmasị ịdị complete na nwe uru eleghị iji chọrọ. Obi m na-agwa m na m akwadego ọwụ na m ga-ekwu ya like that. Ịdịla ready ịlụgharị di. Nchebesi izuru oke. Then ebe ịmasị ịdị complete. Then ka ebe iji chọrọ ịlụgharị di eke. Ezumoke enwe m income. I have an apartment. I have a car. Eleghị mini by mmadụ izu oke. Aka m abụọ dị ya, n'ụkwụ m abụọ dị ya. You can see me, I'm healthy, I'm working, I'm not handicapped. Ngwa gezie ntị na ihe mmiri by izu oke. Kemgbe ị pụtara na di. Esi ịdị complete. Otu ị nọ na before gị decide na ị chọrọ ịlụgharị di, enwere something ị chere nyere gị reason and ị mụọla ụmụ abụọ. Ị nwere ụmụ abụọ. Iji aka gị n'azụ enwere something ị chere mere gị iji decide ka ịlụ take a man ọ ka nwoke bịa lụọ gị as nwanyị again. What is that thing mere iji chọzie ka di lụọ gị again ebe mụọla nwoke ụmụ abụọ pụta na marriage? Ka m saa gị that question. I feel like everybody needs mmadụ. Nwoke need nwanyị, nwanyị need nwoke. Ịsala m ya. Em ji jụọ gị maka enwere some retired single mother dị ka gị sị that na onwe ihe eji nwoke eme. Ihe eji alụ ihe eji alụ di maka nwa. So ịsala m ihe m chọrọ ịnụ. Because iji ụmụ abụọ m chere maka nwa ka iji chọrọ ịlụ di again. Mba. Akpa nwa gị ọ ka dị mma? Yes. Enwele mgbe ị nụrụ taa gị fentie? Mba. The way who can retire single mother. Don't come here giving him that kind of face. Ije pant. Yes. When I hear my age, I will not tell me when working home. Yes. Go up there. Come bring it out. Oh no, yeah. I let be the way. Atụfuole m achọrọ m ịzụ new ones ndị ka ochie dispose ole ma maka na m chọrọ ịzụ nke ọhụrụ mana enwebu m ya. Now ebe ị nwere ọba ori ime gị continue with this interview ihe ahụ ga-alụ ma gị for now because o doro m anya na nwaanyị ọwụla na-enwe datin enweghị ịhụnanya n'ebe n'ime anụ nọ na ndụ a. Maka gị ka iji ekwuzi otu ahụ. Now because enwere m experience ya ahụra nwa agbọghọbịa ji damn you what that is say that in but hold on now wait calm on down could be coming down now ọ pụtara that na ịchọrọ ọkara gị mma no time isi na awụ m retired single mother kwụ ya ọkara gị mma na m ga na-emepere nwoke ọbụla m hụrụ ụkwụ na ọkara gị mma na m ji ihe ahụ na-edosa onwe m dọrọla onwe m
Galio, no cobble bịara ya emepe ewu. Kenke ka mma. Ụmụrụ nwanne gị nwaanyị na kenke ka mma. Gente. Ọ ga-akabụ ntị Chineke agbaghị ọkụ. Ọ ga-akabụ mma na ịchụzuru nwaanyị nwoke ibe m otu out of 100 ga-echụzuru otu gị na ya na-ayị ya terenu m egwaba nye gị ansa nwa bingo ịbịara bịa ya erebe isi eghe pa bara m isi gị bịa jụ m kwestion. Ọ kara m mma na ị were nwoke dewere onwe gị nwoke na-asụghị amụ ta nke ị gara n'ahịa gị ga-azụrụ sọtin na-aṅụ ara sọtin asịghị dem yu Chineke agbaghị ọkụ asịghị dem yu Chineke agbaghị ọkụ bịara nga bịa mama ụka egbe dị ịbịara nga bịa mama ụka Chineke agbaghị ọkụ ọ ka mma na ị gara aga were nwoke dewere onwe gị that ị gara aga something. Madam, if you don't want me to talk, you got out from here. Ọ ka mma nga ị gara kpọrọ nwoke dewere that ị gara aga zụrụ data ị were na-awụ onwe gị n'otele egwughị onwe gị n'otele something wụ gị na ya nọcha onwe ike kpọ gị bebi ahụ enyụrụ ọ ga-achụ gị bebi nyụrụ onwe ike ịṅụghị ara onwe ike sị gị bebi ya taa things ị nidere man ị mere gị ị na-ahụ from that thing ma nwoke mere gị aga complain mana ị were ya dewe onwe gị then a man bịa were natural amụ tii n'otele taa gị ọtacha gị ya adịghị ka nwoke ahụ amụghị eme ka ịkpọgbu ya 1 minute man dịtụ iyi uzoli ike agwụ nwa mkpi ị werela ike agwụ nwa mkpi gbuo onwe gị okirikiri nwa bingo bịara asịghị dem yu Chineke agbaghị ọkụ. Listen, look for the family people of that energy. Each or another one. Look for their family members. Look for their family members from today henceforth. Get your message. I got all wish that thing. Use me. Them ya wori ya wodi. You know, quit your mapo. Ya wodi.